ndebe anyị bịakwanụ ka unu nụrụ n'ọzọ emekwakwanụ bịakwanụ ka unu nụrụ ka landlord si wee gbu nwata akwụkwọ bi n'ụlọ be ya na-agụ nọọsịn skuul ka landlord si wee gbu ya na landlord yọrọ ya bụ nwatakịrị ka ọ gbaa ya egwu alakịrịpụtụ ka ọ tụgharịa ụtụ amụ. Nwatakịrị wee sị na ọ ya kpapụtara ya landlord ka o sie na ya bịara ịgụ akwụkwọ ka ya gụọ akwụkwọ nne ya na nna ya zitere ya ọkwọ ntu a ka ya bụ landlord si wee welu mma wee sụkasịa nwa nke bụ na-akọwa na landlord gbakwara ya bụ nwatakịrị egwu ọlakịrịpụtụ. Unu fụ ebe ọhụ nwatakịrị a mmemme ọbara na-ehusisi ọ sụchara ya ma mma na nkọ ike so ka o wee laa nwa mmadụ ọchụ. Hei, bịakwanụ ka unu nụrụ ka nke a si wee mee n'ọkwanụ na alọ nke dị na Anambra steeti ka nke anụnwa mere. Ama m ife kpatalụ na ụmụ akwụkwọ na-agụ na ya bụ nọọsịn skuul agụrụ ha iwe adụshọn nwoke alụrụ ụna feje mụnye ya ọkụ na nwoke anụnwa na ọtọrọ alụ. Ama akwụkwọ m ife ụmụ akwụkwọ na-agụzi nọọsịn skuul mere ụmụ nwoke ọsọsọfa abụ na ọchụ ka ọsọfa abụ ọtụ okwo ntu a ka esi wee gbukwa nke nwa n'ụzọ Abia steeti na-ayọkwara ya ọtụ nwa mmadụ jụ nwoke yọrọ ya ọhụ kpọrọ ndị otu ihe mmadụ na-aba adụfe ịtọ lawa nwa mmadụ ọhụ lacha gbuo ipe isi. Akọkwa nke akọrọ mmelụ na mkpọ na ya na otu nwoke na-ayị ogbuo nwa mmadụ nye ya na ndụ. Bịakwanụ na onye nke egbukwa na nwata akwụkwọ bi n'ụlọ bie anyị akpọnụ nke a gịnị biko o wee bụ na-eme ka ndị mmadụ mata na afọ ọmarịcha nwatakịrị anụ wee gburu egbu bụkwanụ Chileaka Vivian na ọ bụkwanụ nwata akwụkwọ nọ na ND2 na College of Nursing Science nke dị n'ala Anambra steeti. N'ebe ahụ ka ọ na-agụ akwụkwọ na-efulefu landlord onye amụ ibi obi na bie na afa ya bụ Mr. Okafọ Ugeze na ọnya bụ efulefu nwoke bụkwa na onye nwatakịrị nwaanyị a bi na bie na ife anụnwa melụ on Sunday June 14, 2026 ka afụzikwala ozu ọmarịcha nwatakịrị nwaanyị ebe ọ tọwọ n'ana wee bụ na nwoke anụnwa ewerugo mma wee sogbuo ọmarịcha nwatakịrị a. Na-efulefu nwoke anụnwa bụ landlord bụkwa ife ji aka ya wee jee n'aka ndị uwe ojii wee na-agwafa na nwatakịrị na-agụ nọọsịn skuul bi na bie na ndị amahụ ndị afafa bụ na fa amawatalụ bie mgbe ọ nọghọ n'ụlọ wee gbuo onye bụ nwatakịrị nke bụzi na ndị uwe ojii sozie wee bịa na bie ka afọ n'ife ọ na-ekwu marụ na eziokwu ka asị. Mgbe ndị uwe ojii bịazi wee mewe nyocha na nzacha na ife kpatara eji wee na-atụzi landlord aka abụ n'ọbala si n'ebe ụzọ wee banye n'ime be landlord n'ime palọ landlord na ọbala tekasịla ebe ahụ. A na-ajụzi landlord ọ na bụ ọbala gịnị tekasịkwa n'ime palọ be kedu ka ọbala nwatakịrị gbagidolu akpị n'ilo wee nwa si wee bata n'ụlọ be ma na-ese na ịmahụ ndị mabatalụ kwulu fenti wee bịa gbuo nwa mmadụ. Na nke kachakwa nke bụ na Reverend Fada unu na-afụ ebe a bụkwa onye akpọrọ wee sie na nwata akwụkwọ na-abịakwa ụka n'ụlọ ụka ya ama na Reverend Fada nọ na-akụzi nkụzi na ya bụ nọọsịn skuul maka ọkpọkwa ụmụ akwụkwọ wee bịa ọfanwa bụ ife tụghaziri ozu ọmarịcha nwatakịrị nwaanyị a ebe o dine n'ana. Ebe ahụ o dine n'ana ịfụ na ọ gbagidere akpị maka ana aja eteghị ya ete ịfụ na ọ gbagidere akpị gbagide akpị ya wee nwụbie. Andị ebe ahụ ọ tọwọkwa na o nwere ite eji esi nri anyagọrọ ite ahụ anyagọ. Reverend Fada na-akọwa iji wee gosi na nwatakịrị a na mmadụ gbalụ mgba ya na nwatakịrị a zọkwanụ ndụ ya mana onye ahụ karịrị ya ịghọtago. Andị Reverend Fada sekwara ife onyonyo ka ọbala si wee tụsagide wee banye n'ụlọ ebe landlord bi. Hei, ajụọ landlord ọ na-agọ kedụzi ife ọbala bata n'ime ụlọ ya ime onwekwe na ife mmadụ anyị afụkwana na bikonu nke bụ na ndị nebo na-akọwakwa na ọnya bụ landlord bụ ife gburu ya bụ nwatakịrị na-enwelu nkịta landlord nwere ndị a na-enwe nnukwu nkịta amoosu anụnwa na landlord nwere ya bụ nkịta na nkịta anụnwa na ife meghakwa akpakala m ya bụ nkịta na-agbọ ma n'ụtụtụ ma n'ehihie ma n'abalị na ya bụ nkịta na-agbọ na ndị ogbe ma ya bụ nkịta na-enweghị ka mmadụ ya esi wee kwụọ aja ma ọ batabe landlord. Nwatakịrị nwaanyị anụnwa na onye agha na-agba mgba wee nụchasị ọgụ niile wee sọkasịcha nwatakịrị ya mma ma mkpu niile nwatakịrị ya ti nke bụ na ya bụ nkịta na ọ ya agbọ na landlord mụ ife mere ya bụ nkịta na mgbe anụnwa landlord na nwa na-agbarị o ji wee gbu nwa mmadụ na anụghị onu nkịta ahụ. Andị na-esiokwanụ ntu a wee mara ya bụ nkịta na ya bụ nkịta bụ obere ife meghakwanara ya bụ nkịta a na-agbọ damis na landlord kpoje nkịtị ya jee gbachido ya ụzọ wee pụta wee gbuo nwa mmadụ maọbụ na ọ na-ayị ya ka ọ laa ya. Nwatakịrị jụ fana bụ na wazi ọgụ ọ chọzi ịna ya anya n'ike nwatakịrị jụ na ọ ya anya ya n'ike o gbuo nwa mmadụ. Hei, ọ bụrụkwa na ibiribe mmadụ bụrụ nwaanyị ịbụ nwaanyị ịbụ nwoke onye ibi na bie maọbụ ndị nebo asị ogo kpapụta ya ka o sie
efu na ihe akpapụtakwa chọkwa unu ebe ọzọ biri amafọ nke nwatakịrị a si wee jee biri n'ụdị ebe a enweghị nwata akwụkwọ ọzọ bi ebe ahụ ebe niile ọfịa Chineke ekwekwana na ka o si wee gbatakwụrụ kịta na ya bụ landlord bụ ogbe amụ dara amụ ibi achọghị ịnụ nwaanyị ka onugo nwaanyị amahụ ka esi achọ oyi nwaanyị amahụ ka esi eje n'ụlọ ndị akwụna kwụ ụgwọ ma ndị hukọp gbaa ọfa ka ọ laa na ndị uwe ojii na-akọwa na ya bụ nwoke nọzikwa na kọstọdị fa na-eme ihe nyocha na nzacha ọ bụ gịnị ka a ya akpọ nke a biko na ụmụ akwụkwọ nọ na nọsin skuulu adị n'alụ unu dushọn nwoke anụnwa lụrụ ụlọ ahụ jeenụ mụnye ụlọ ahụ ọkụ na nwoke atọrọ alụ unu fụ ebe ozu nwatakịrị nwaanyị atọwo na ana ya nwatakịrị bụ sọ mma unu enekwa n'anya n'ihu ya ka ọ dị na foto a unu fụ ahụ nwatakịrị a ahụ ya juru eju dịka pọpọ unu fụ ala nwa mmadụ bụ n'obi ala oyi ejizu nwa ya landlord ekweghị ka nwoke ya anụ ya ṅụkwuo ala nwa ka ụmụazị ọ ya aṅụ ka fa ṅụkwuo ala nwa o gbuo nwa mmadụ emeghe nte emeghe imo na ọ jụrụ na ọ ya enye ya ọchụ landlord ọsọ nwatakịrị a bụ ọchụ enwezi ndị obodo unu bụ ndị alọ iyi achọtanwu ọ bụrụ nwa mmadụ bịara ịgụ akwụkwọ ka nwoke atọrọ alụ I wish na fa ya etinye foto nwoke anụnwa ka ndị mmadụ fụ onye tọrọ ụdị alụ anụnwa ma na o nwekwara ezinụlọ nke ya ka ọ na ọ chọghị ịnụ nwaanyị ka ọ gịnị a na-akọkwa nke ọ bụla akụkọ ibirikwa be mmadụ bụrụ nwaanyị landlord gbakwa agha oyi ọ bụkwa na ịma na ihe asapere ya bụ baịbụl ka ọ gụa bukọlụkwo ngwongwo pụọrịa ogbuo ma ego ịkwụrụ omega espai ma omega espai chọọ na ebe ọzọ maọbụ ijee na nke ofu oyi nwaanyị na-alahụ maọbụ ibiri ebe ahụ chiji iburu akpa pụọ Quindi mi rifà. Ông muốn gì bình nào xoáy ở cái bình nào. ebe unu fụrụ nkịta anụnwa Reverend Fada na-asị n'ebe nwa ntọwọ andị unu nụrụ ka nkịta nwoke anụnwa na-agbọ mgbesi ya ife ama ya bụ nkịta agbọghọzi ebe ahụ unu fụrụ dịka ebe tankị mmiri alụrụ alụ ya bụ mmiri na-ezo ọ na-agbawuye ebe ahụ na ebe ahụ ka ozu ya bụ nwatakịrị nwaanyị dị mana mmetinye nwunye n'ihu akwụkwọ a bikonu maka ndị nwe ihu akwụkwọ